zịrịkwa. Achalugo nwaanyị mbem eburugokwa bata n'ọgbọ, maka na ekwe kụọ ama agba. Ọ bụ gịnị ka mụ buru bịa eyi? Ibe m buru bịa ụkwa na ajụjụ ka m jiri bịa. Iwe mere na ụmụ Igbo ejizi njirimara anyị na asụsụ anyị wee kpọrọ iwe. Ndị Awụsa na ndị Yoruba wee si etu ahụ eme asụsụ nkewe. Kezidi ibe anyị ji bụrụ ọgbọ karịa onye nwe ozu n'ebe asụsụ ndị iti dị? Ka anyị echezọ na na aha onye na-esite n'asụsụ ya. Chinwendụ ọmawụrụ nnene, Chikwa ụzọ ọmawụrụ eziokwu. Eyi, unu makwa na ibe ndị a niile bụ eziokwu, ma bụrụkwa iwe agba n'aka nke a na-ejighị enye ele. Mana ọzọ dị ka ibe ya, ma bụrụkwa eziokwu, bụ na ya bụ ọkụ siri n'aka ndị nna nna anyị gwara achọzikwa ịnyụ n'ahụ anyị. Ọ bụ gịnị ihe o wee bụrụ na ndị e nyere ya bụ ogiri amaghịzikwa uru ogiri bara n'ofe, na wee chezọ na na-etere ugbo etere ose n'ogiri wee isi owe ma wụrụ ibe mere eme? Kedụzi ibe mere na anyị anaghị enyezi ụmụ anyị uche dị n'ime ya dịka ndị gboo si eme? Ugonna ọmawụrụ Ugonna ya, ụzọ eji nwa anaghị echi echi, ọmawụrụ eziokwu. Chukwuka dibịa nwanne m, ọmakara nnene obi ajụrụ dị m ọma, ọma jụrụ m ọgwụ eji ọwa anụ, ọmawụrụ mmeri. O wee wụrụzie aha efu na aha nkịta ndị ọcha ka anyị na-abazi. Ụfọdụ sizikwu na abụ Igbo n'ozi njọ. O wee wụrụ aha efu ka anyị na-akpazi. Dọlatiọma dọlọki Chedrak Mishaki na Abednego anyị na-azazi, ọ na wee ya kazi mma ka njụ ewi. Ụmụ Igbo, biko, n'udo ndoriko, ka anyị jikọọ na aka ọnụ kpọọ nke anyị nke anyị, ka njirimara anyị ghara ịnwụ n'ahụ anyị. Maka na onye kpọọ ọba ya ọkpọkọrọ, agbata obi ewere ya wee kporo ahịhịa. Na agwọ emekwara ibe o ji bụrụ agwọ, ụmụ nnụnụ maka chịrị ya wee kere nkụ ya. Bụ ụmụ Igbo, ibe m wachara ugo na-ekwu bụ na asụsụ Igbo ga-adịrịrị oyi. Igbo ga-adị yo, ụmụ Igbo ga-adị yo. Mụ wachara ugo nwaanyị mgbe m ga-adịkwazi yo, maka na eme nwata ka emere ibe.